asịrọkwana gị agwọ na-ajọ ọgwụ, asịrọkwana gị ada na mbụba, asịrọkwarụziere gị eliri ose na abụọ, mana a na-anọbụ onye ụjọ atụbedike aka. Onweghị uru dị n'isi azụ. Ihe ọbụla afata n'eze anaghị eju afọ. Agbachie egwu a niile ọ ga-anakwa n'ukwu, mana akụ fechaa n'elu ụwa a ọ ga-adarata n'awọ. Ọtụtụ ụmụ ntorobịa anyị si ihe ha mụtazi bụ ọ bụrụ na agba mbọ maọbụ eje odibo ọ gazighị abatasị ka egbuere ha ite, ka agwọrọ ha ibupụ, ka agwọrọ ha were, ka emere ha nke maọbụ nke ọzọ ha ga-esi wee kpata ego. Nwanne m nwoke, ọ bụrụ na ochie dibịa anwụa, ofeke eburu ekete tigharịra, jụọrụ m dibịa na-asị gị bịa ka ọ gwọrọ gị ọgwụ ego maọbụ ka ọ gwọrọ gị ibupụ maọbụ ka ọ gbuore gị ite. Mmadụ one na ezinụlọ ya ka o gbuo n'ụdị ite dị otu a? Mmadụ one na ezinụlọ ya ha bụ ọgaranya? Ọtụtụ ndị be anyị bụzi ndị na-eji aka ha akpatara onwe ha nkụ ahụhụ ma sị ngwere abịa na ya ọrịrị. Ọtụtụ ụmụnna anyị nọ n'ụlọ mkpọrọ dị iche iche outside this country maka gịnị? Negligence and ignorance. Ụfọdụ asị ya na onweghị ihe na-emenụ. Ndị amụma ụgha karịa, ndị dibịa ụgha karịa. Nwanne m nwoke, ka m chọrọ ka m gwa gị si ihe ị nwere ike imedo ebe n'ụwa a. Mata ngwuru isi na anụ, ị ga-ebu ụzọ jụọ onwe gị, kedu ihe bụ akara ụwa m nwa? Kedu ihe m ji wee bịa ụwa? Mara ebe isi, mara onye ịbụ. Ịchụpụana mmụọ nọ na ngwuru gị, ịchụpụana ndị ichie be nna gị nwa, ịchụpụana onye ụwa gị. O nwere ihe anyị kwesịrị ime dịka mmadụ ama nkọrọ anyị n'akụkọ na-agbaka m mbọ bụ na chi ekwugo na ọ ga-agọzi gị, na dibịa agwụka bụ na chi asị na ihe ga-eme. Ije ụwa si n'akara aka. O nwere ndị na-etete n'ụtụtụ ọgazie, nwee ndị ga-abụ ha tete n'ehihie ọgazie, nwee ndị ga-abụ ha tete n'abalị ọgazie. Were ya nwayọọ. Enwere ike chi enye gị obere ego ka ị wee mee gịnị? Ka ị wee mee ọkanga n'elu ụwa. O bunyezie ụmụ gị nnukwute ego ka ha wee fichaa gị anya mmiri. Chekienu ka nne na nna anyị ha si wee bi n'oge gboo. Chekienu na ngwuru niile nwere aja ụrọ tata nọzi n'odegwu. Chekikwa na anụ ndị niile kpara aja ike maọbụ ndị niile kere ike ka ngwuru ha dị tata. Ọ bụrụ na ị nweghị ikenye na mbara obube nna gị ji akọwara gị ihe dị otu a, jee n'obodo jụọ ya ndị ikenye kedu ka ndị niile si wee ike n'obodo anyị ka ha si wee end up na ndụ ha. Nwanne m nwoke, a sị na ọkụkọ na-akpa nni anya ufe akọ na ya, mana ọkụkọ ga-abụ oke ga-esi n'eju. Ihe m nwere ike ịgwadobe gị dịka onye Igbo, biko gbara mbọ, maka na agbaka m mbọ bụ maka ego nni, mana ọgaranya si na chi abịa. Mana ị ga-agba mbọ. Chukwuna na-eme ọgaranya, Chukwuna na-akụ eze. Ihe ọbụla ị na-eme dịka onye Igbo, nwanne m, kwụrụ aka gị ọtọ. Anọ n'izu iwepụ ndụ mmadụ maọbụ imegide mmadụ. Si ihe m nwere ike ịgwadobe gị bụ na ọ bụrụ na ọ gazighị tata, ọ ga-agaziri gị echi. Mata amata na onye ndidi na-eri azụ ukpo. Ebule gị chi gị ụzọ, maka na ọ bụrụ na i buere chi gị ụzọ, ị ga-agbakawu onwe gị n'ọsọ. Kwee ka chi gị buere gị ụzọ, ka ihe niile ị na-eme n'ụwa a ka o nwee ike ịgazi. Mana ihe m chọrọ ịgwadobe gị n'ihe niile ị na-eme, jidekwa ogu, jide ọfọ, maka na ọ bụ ogu na ọfọ ka ide ya wii. Ndewo na igere tụsara m ozi a ka ụmụnna anyị sonye. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Sonyesiere m ike n'ihe na-eme na my YouTube page ka o nwee ike ịgazi. Cheta na ọ bụrụ na ọnwụ egburu ojii eji wee chụọ aja, emesịa ọ ga-epu ome. Ụmụnne m ndị Igbo, asị m deme deme.